wee kwupụrụ okwu ọjọọ n'isi gị. Okwu ahụ o kwuru maka ọnọdụ n'imeri aka gị. Ihe okwu ahụ o kwuru mezie ọ na-enwe negative effect n'ebe ị nọ. Onye afro clear nwere ike isi na anọ amoosu na nne gị na-ata gị amoosu mana ọ bụrụ ya. The solution to this kind of thing bụ ije gbagoro ihe ọ na-alaiki jee darịa si akpa adịm sorry for gị igbuo m na-amụkwara nwata o nwere ka ị yọgidoro ihe ka ọ ghara ikwe. Ọ bụrụ na ịyọbi ọ bụrụ na o kwere depending na ihe imegoro ya over the years jee chọba onye nye na ya dị na mma. I can tell you na ọ karịrị mma no matter how long o tekiri gị yọtụ ya na ọ karịrị mma na gị na ya emere udo na ndụ a na mgbe ọ na-awadụ Chukwu. Maka na ọ na-achụkwu ọ ya aka weta gị akwa aka ị ga-esiri ite dị iche iche mana onye mezie nkịta ọ kaara gị mma. Gịnị ka m na-ekwu maka ya? Ka anyị na-emekwatanụ ndị nne anyị mmanụ na uru ka na nne na ngọzi nne nyere anyị abara anyị uru. Anyị bụ ndị nne o nwekwana ndị bụ ndị nne mana ha anaghị eme ọfụma. Ndị nne ndị a na-ekwu maka ha nọrọ ebe a mana o nwere ndị nne adịghị eme ọfụma. Ọ bụrụ na ịbụ onye nne ma ọ bụ na o nwere onye nne ma adịghị eme ọfụma wee ewepụ aka enwe n'ofe bifo aka mmadụ. Godian ọnụ Chineke n'ụbọchị tata anyị ekenego ndị nne maka mmemme pụrụ iche ha mere. Anyị na-ayọkwa ndị Chukwu oke pụrụ ime ihe niile ka ọ gọzie anyị niile mee ka emume ndị nne emere n'ụbọchị taa wetara anyị niile ngọzi bido ugbu a ruo mgbe niile ebighị ebi.
Rise up, let us pray. Today is our worship. Today is our service. Yes. Yes. We are heading to heaven. Where there is no death. There is nothing. There. There we will inherit our kingdom. Yes, sir. Now inside heaven we will inherit our kingdom. We have hope that one day our car, all the good things at heaven. If all my name, I will show you now. But I will show you. Before you go in the ramp, I want to I saw something on your head. I saw something. You are the child of God. The Spirit of God is telling me now that before 2 days you will receive your car. Receive it! Amen! Receive it! Amen! Receive it! Amen! I book you deliverance. Oh, you're out! You need to stay. You manage it. Oh, you're out! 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 Today our service will come to an end. Yes. You will receive the miracle of God. Amen. The light of God will follow you. Amen. Jesus will do you good. Amen. Jesus is coming. Do you believe that Jesus is coming very soon? Yes, sir. Do you believe that Jesus is coming very soon? Yes, sir. Be alert to meet him. Be alert to meet him. Amen. Be alert to meet him. Amen. Amen. I'm telling you today that before 12 days, I saw your husband. I saw your husband going outside Nigeria. Amen. Receive it. Amen. Receive it. Amen. We are all dismissed now. Go home and receive your miracle in the name of Ezeana. Amen. Wọ́n bẹ títàn oní àrò ọ̀sùn náà kù 2 days náà yẹ àgbàmọ́tò wọ́n bẹ lọ́gbọ́n ìyà púpọ̀ ẹ̀ kọ́ yẹ létí nígbà yà bọ́pá sí ẹ̀mẹ́ ilẹ̀ ẹ̀kọ́ ẹ̀sìn nígbà yà bọ́pá sí ẹ̀mẹ́ ilẹ̀ ẹ̀kọ́ ẹ̀sìn so ọ̀tọ́pá sí ọdún ọ̀dìnàná ọ̀tọ́lá àjú ọ̀sùn ọmọ yìí ọ̀wà wọ́n dàpọ̀rọ̀ n'òkùnkwe so n'ọdún ẹ̀wù yà kú ìyà púpọ̀ kẹta ọ yẹ púpọ̀ náà ọ bẹ̀ wúwe lẹ̀ kága sí ẹ̀mí. Ọgbọ́n náà yẹ
ekwu na under 2 days na onye receive ka sikwa na ụlọ ụka bachakwa nyekwa ka ọ na-afịakwa ebe ọ nọ ọkwa onye ọga na anointing nkịta atụ ihe ahụ onye ahịa receive ka 2 days under 2 days o receive go ka pastor na-ebe ya ebere 6 ọ na-awọ ọkwa onye ka a kụrụ nsị o onye ahụ si na anointing wee na nye ka a kụrụ nsị kịta ahụ sista ya ọ si dapụrụ adapụ n'okwukwe nye ka ọ na-achọ ịgwọ kịta ọ dọkwadesi ya na nke dibịa ebe ahụ ọ na-ejegbu mbụ ka sista ga kpọọ ya hello sister get email adịkwa mma biko na ana m abịa chọọ m ije na nke gị ịnụ ya ọ dịkwa mma ị na-abịalụ ọ dịkwa mma ee ọ dị mma mana ọ dịchaghị ọkwa sista adapụ n'ebe esi omenala gịnị na-emekwa ihe ọ na-akọkwa ọnụ ka m bịa ọ sị ya nara Kraịst na Kraịst emeri ebere bịa na anọ nya nye ka ọ na-akpọ kịta ngwa kọtụ anọ nweta fon ma emeri ebere ka ndị nwe receive anointing na China anointing ya receive ka 2 days under 2 days na ebutere moto ọkwa ndị nwe na-achọta ezigbo onye omenala ahụ ọkwa dibịa ahụ ọjụ na-adị ka ọ na-achọta ezigbo ahụ dibịa ahụ o ji wee tụ nwanne ya nwaanyị iro si n'ọkụ na ọ dapụrụ n'okwukwe agbazi nye na ya ha eyi akwụkwọ abata na ọ na-ana nsọ echetaghazi ngwa anyị si ka anyị dọkwala afa ndị ụka ndị ọkọrọ ndị na-eje n'igwe na ya akpọ na hapụ ibe achọrọkwa ha mụwa onye omenala bịabakwa mụwa onye njọ achọrọkwa ha mụwa onye ọgọ mmụọ bịaba nna anyị dokine n'elu ife a dị ka mmadụ ife na-eme na-enye m edewe ego afa na ọnwụ na okwelu na ọnwụ na Jizọs amụrụcha na ya ihe weta ego anyị ma na afọ ya 10,000 ihe edebe ego afa na na ego a na ọjị so elu agbada n'afa manụ ma mmụọ ere ekpokpori ka ekwe wanye aka n'ebe ọ nọ na ọ mara ndị Jizọs mụji amụji nke ego ọjị ka iwekọdo na njedo ka ị nene ka mmadụ nke na-eme ife ohu mmụọ na nnụ mmụọ akpọpụkwa abụọ na ụnụ fụ ndị nọ n'obi anyị na anya m aka ha anya ụnụ nke ntị ndị aka ntị ụnụ na unu na-akwa ndị ụka
fụ Jizọs ndị ụmụ Jizọs mụji amụji o sibiri na atọkwa ha ndị omenala mmụọ donu ohu mmụọ na nọ mmụọ nọ n'ụzọ mmụọ nọ n'ezi asị m bata ka ụnụ n'ụlọ ka amara ya ya emerie amarị na nke wụ ndụ ọdụkwọrị ọnụ anyị agba n'afa nke ndị m afa Ngozi go na asị kere afọ Igbo Ngozi Okeke Ngozi Okeke ọrịa akpọpụkwa m na ohu mmụọ na anụ mmụọ nọ n'obi asị m ka anyị ma ndụ Ngozi Okeke ọ dọkwọrị nne onye nyọrọ gị ụwa onye nyọrọ gị ụwa nọ ịbịa na ka iso ezie n'ife a na-eme ọfụma ihe agbakwe maka na ịgbakọtara onye ụwa ga-azụ wee ha kụọ gị agwa ịpụrụ Jizọs eriri ga eri oriri ka eriri gị bụrụ batrị ego ewe mụọ gị elu ibe ha kịta na-eterugwa ma be ịkarụ nke n'ime agwa onye nyọrọ gị ụwa